When I want to live, you can say me. You say, what's in peace?
anyị ji na ọjị n'aka ana m ekwu na Ichie T.A. na-agọ eze a na nna ya Igbo anyị nọ bịa asị nke ọ bịa n'ọjị a na-akpọkwa ndị niile chịbụrụ ọzọ eze a na-adịbegoro ife eze a na-ama olu obi giri isi mmiri na eze a na Amọka onye akpọrọ ọkpọ ibi ya ka fa bịa n'ọjị a na-akpọkwa ndị nna m ochie ka fa bịa n'ọjị a na-akpọ ndị iche niile dị egoro ife na-adazi ka ha bịa n'ọjị a na-akpa a na-adazi ka ha bịa n'ọjị a ka ha bịa nọnyere anyị mmemme anyị na-eme na-aga n'ihu nwee ike ruo n'isi njedebe etu ha si edu anyị n'izi ka ha durukwa anyị pụta tata na-aga n'ihu wee na-asị na ụkwụ onye jibi ebe a ka ọ ga-eji wee mee ka ọ ya anaghị akakarị nke o ji wee ka o ji bịa ka ọ ya anaghị aka nke o ji wee bịa wee sị na anyị atọ ọjị atata ndụ tata arụ ike tata n'ogologo ndụ na ahụ isi ike ifeọma ga-emere onye ọnya ga-abịa ebe a n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị isi mmiri niile onye ọ dị n'aka ịgọzi anyị ekene gị dịka ị wetara ngọzi a usoro rute anyị aka na-ekene gị n'ọrụ ọgwụ ịrụ n'isi nwa gị weza n'isi mmiri na-ayọ gị nwa eze ebidobere n'ọnọdụ dị otu a Chukwu biko were ndụ gbaa ya ogige were amamihe anyị nyere eze Solomon gbaa ya ogige were nghọta zuru oke ka ọ ji wee du ndị gị gbaa ya ogige n'ikpeazụ chebie ọpụpụ na mbata nye ngozi n'elu ngozi maka na ọrụ ikenyere ya bụ nnukwu ọrụ ma anyị ma na onye isi ya dị ga-adị Chukwu biko ka anyị na-ayọ n'isi ka anyị na-egwa n'isi ndị kwudebere maka asụsụ okwudebe ọgụgụ ọnụnụ gọzikwasịkwa anyị niile ụkwụ anyị ji bịa makasị ka anyị ga-ejiri ya amagbu ndị isi anyị jee nke ọma ya sịkwa anyị nnọọ ezinụlọ bụ eze anyị ngozi mbunye elu Chukwu anyị ji olu nwata were yọọ gị Chukwu okike were n'otu okenye na nghọta okenye na ala anyị yọ na ebere anyị ma nke anyị teta ayọ ma nke anyị chetakwara Chukwu meziere anyị ya iwenara ekele na otuto n'oge ikpeazụ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Omenefe nna daalụ na ọjị ikpe anyị na-alọ nri ya sinsi bụ ikpe menụ a wee akpọpụ Chukwu okike abịa ma onye mere ụbọchị tata ibe ọ bụ ọjị a sị na ọjị enweghị ntị mana ọ na-anụ ikpe a wee na-ekele Chukwu na nrọ anyị na-alọ etu anyị ga-esi wee chi ọzọ eze anyị na ụmụ eze anyị na ha acha abịago na mmezu tata mkpọrọ ụbọchị nke ise anyị nọ n'ime ya anyị na-asịkwa Chukwu na sinsi ahụ anyị ji eme ya na onwe ha na ka o si wee rụọ ụkwụ na onwe ha na onye isi wa ma afọ taa anyị wee na-asị anya biko ka o dukwa anyị gọzie anyị nọnyere anyị wee nwee ike metọfụ nke fọ ọnụ wee jee afọ gbaa afọ natakwa ebe a ife ndị a ka anyị site na Kristo onye nwe anyị. ekwukwa na mmanya ọ ga-adala onye ọbụla ma aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Ina ya ga-afụ na enwere ndị nnukwu ọbịa n'etiti anyị. Let me welcome the president ha bịa kelee kwentọ ọkpụrụ ya kwugolo ya so anyị na-asịba nnọọ Ugwumba anyị nwere omenala ọzọ a na-echi nnukwute ọzọ n'obodo Adazi nnukwute ọzọ na this side Ifugolo town number 5 day. I been here for 7 days. Then on the 7th day, the general Biadu Bodo, the governor Chicha was Ezana Yelugo, Kedi, Azu Kedi, Atoton Kiga, Munu de Tuyafa, Maguna Fani Luchi, Ken Guanu, Tuya, or Kisinia. Ezana Nanyelu. Ezana Nanyelu. Ezana Nanyelu. Ezana Demeswe. Ezana Demeswe. Ezana Simili. Ezana Simili. Ezana Ndimozo. Ezana Ndimozo. Ezana Gonade. Ezana Gonade. Ezana Gonade. Ezana Demeswe. Ezana Demeswe. Ezana Simili. Ezana Simili. Ezana Gonade. Ezana Gonade. Ezana Nanyelugo. Ezana Ndimozo. Ezana Ndimozo. I'm surprised. I'm a very boy. As one of our members, landlord association, and I'm about that one. And it's a meeting. And I get it. Now I put it on there. Okay, at the moment. Then when you work with them, and that's what that, well, what's the name of it? That's it. Check it. You get it, cause thank you. Ada. Okada. Ije Obulonde Nuguse. Ije. Ezana Ndimozo. Ezana Ndimozo. Ezana Isimili. Ezana Isimili. Ezana Demeswe. Ezana Demeswe. Ezana Nanyelu. Ezana Nanyelu. Ị ga-anọgide ọ ga-akpọsị gị n'ụzọ niile ị na-eme ihe ọma a ga-emekwa na-aga ga-enyere gị aka ihe ọma niile ị na-eme abụrụ ọ na-abazi na
The family of a late Ichia, James Sukuma family, no China, Ichia Guru, on the Janaifa. I have got any Umu to go. Nemo on our walk. Any to that? What do you want? No. No question. Evergreen, the star lady. Evergreen, the star lady. Let's go, man. Let's go, man. Let's go, man. Let's go, man. Ọ̀pá ajá, mímọ́ ìgbòrò yìí, ọ̀nà àwọn ọmọ ọ̀pá
Yes, Ojul. Yes. Hey. Dude, Obiekwe, they are welcome from Enugu. Hey. Obiekwe ni Enugu. Ngba buru wole ma to for to ya ba. To ya ba friend. Yes. Eza na Enugu. Eza na Enugu. Eza na Ndemezu. Eza na Ngona adi. Eza na Isimmiri. Eza na ndị ọzọ. Organizations. I really very happy. I see that my Bible says the church do that church. I was sick. I went down. I got now what the achievement of the River. That they are really and I feel like I'm Okay, our guest from Malaysia. Thank you very much. On Thursday. Comrade Negri Odubolo, Shema from Omudemelugo, Namatara Dinuku, Timutamana, Olivia, Olivi, Adasiga, none. Give you an apple. Eza na Enugu. Eza na Ndemezu. Eza na Ngona adi. Eza na Isimmiri. Eza na ndị ọzọ. Eza na ndị ọzọ. Gburugburu. Asị ka mbịa. Jari ahụ dị n'ori akụ. Akụ mbere hapụtara ọnọdụ anyị bara ya. Sally Evergreen. Daalụ. Asị ka mbịa kwanye. Nkwanye. Congratulations. Ndị ihe ncheta ọnọdụ aka. We're going to
mmiri. Ya wekọta. Eze na imejọ wa n'ugbo eze na ndị nwe ọzọ. Ka ala ikpochapụ ya o. Eze na ndị mezu. Na ọ gwọrọ ofu. Eze na nke ọ na-adị. Ya nwere ọjị na ọga ka ewu. Ya nwere ọjọ na o wetara ya. Ọ otu ndị na-anya dị ya. Ọkwala unu. Ya wekọta. Akọdị na nwa. Yes, I can be unknown. It is eager to born. And to get in the Bala Jacketa. It is Cassie. Any other number? What? You don't know what happened. Repeat after me. Ezana Nanyalugo. Ezana Nanyalugo. Ezana Udemezue. Ezana Udemezue. Ezana Ngonade. Ezana Ngonade. Ezana Isimiri. Ezana Isimiri. Ezana ndị nwe ọzọ na-adazinu. Ezana ndị nwe ọzọ na-adazinu. Ozugbo. Well, make your presentation. Where Evergreen, the star lady. Evergreen, the star lady. Lady Abi Ezima. What do I got it? Only ex-president here. Onitsha branch. What do I got it? Yes. Ọchịcha name ọchịcha na-aga wee na-esoro nzọụkwụ ya. Eze a ị ga-achịka nka. Ị ga-anọka siti ya nka. Ajọ mmadụ ama nkwudogo. Ị ga-eze gị ya nka. N'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Eze a na ekene ekene ha Evergreen ekene ha. Nwaanyị ndị Ọnịcha branch. Unu mere ọfụma, unu na-eme ọfụma. Ọ bụrụ na taata ife ọka ị na-abịa na-amụrị, o nwere ihe dị ka onye echiche ọchịchị replace ya a na-akọpreti. Unu na-akọpreti ọfụma. Jide ka unu ji. Onye asị ya jide ka o ji ọma na ọ na-eme ọfụma. Ọ ga-adịrị unu mma. Ọ ga-adịrị unu mma. Ọ ga-adịrị unu mma. Evergreen, the star lady. Ebe a na ebe a. Ebe a na ebe a. Otu anya nwee. Otu anya nwee. Otu anya nwee. None really know. I'm very happy for no. None, you know. The chief medical director, the Village Hospital, and Maternity and Chief Doctor of Health Ejikona, Iṣẹ́ Ògùnlógún Wẹ̀tànà, Nàmú Ìmọ̀lẹ́dínlógún, Iṣẹ́ Ògùnlógún Wẹ̀tànà, Yàwó Mọ̀tà. Almost to leave the one neighbor, Lagos 8. I didn't say no. Ezana Nanyalugo. Ezana Nanyalugo. Ezana Udemezue. Ezana Udemezue. Ezana Ngonade. Ezana Ngonade. Ezana Isimiri. Ezana Isimiri. Ezana ndị nwe ọzọ na-adazinu. Ezana ndị nwe ọzọ. Ezana ndị nwe ọzọ. Iṣẹ́ tó lé bẹ̀, ọdún tó lé bẹ̀ wà nípa ọdún nìbọn. Ọdún tó lé bẹ̀ wà nípa ló wọ ìdáná náà olú adàdúgbò. Lọ́dún ìdáná gé. Yẹ̀dá ìwọ̀n bàbá wọn ní òkú ní ìlú ẹ̀ fúnra bàbá mi jẹ́ ní ìjà náà. Yes. Ayo ketemu tentang menghubung dia di dulu dia. Kali itu dorakan. Ayo nasi nol.
Square. They're going to be doing for the event. Yeah, welcome, sir. Thank you very much. Thank you, Sir Alan. Any Umutulugo. Aí, velho. Dalo. Thank you very much, sir. Dalo. Bishop Richard, hey, you are not Sabbath. God, Nana Black. Nana Yelugo. Ala na zo wana da logo ikodike H square. Ala na zo wana onya makala eba kita. Thank you very much. You are welcome. You are welcome. Do not be do nothing. Jump for protocol. People be an family no more than led by the chairman of Domona. What if I talk of your mouth? One will look and don't only let up an ever. I will do it. No. Ezan udemezwe. Ezan ngona adi. Ezan isimmiri. Unu wenye zenye ezan ndi mwozo. Biko, ndị kwu ebe a bụ ndị be Obianọ n'ọhụ. Anyị agacha ndị ori ahụ na ngara wee kwuo na okwuka anyị bụ anyị adịghị ebuọ anyị ga-eme ihe etu esi eme ya. Obi bụ anyị ụsọ na nwanne anyị nwoke na-emezu ife dịka anyị si wee chee n'echiche. Anyị wee sị na anyị agbanyere ya aja n'ukwu hụ na mmiri ya eri ya. Na anyị kwụrụ n'azụ na ihe esoghị anyị wee na-asị Chukwu ka ọ gbara ume ka ị nwee ike ịkpacha ife a etu anyị si wee bido ị ga-esi wee kwụsị ya n'afọ ndị ọzọ. Ọnọdụ a na-akwado unu so kwado ya ụmụazị anyị niile so kwado ya unu so kwado ya. So wee sị na ebe unu si weweta ihe a o nyere m Chukwu ya agọzi unu. Ọ ga-agọzi unu ebe onye ọbụla si wee bịa ọ na-akwa ọ ga-anọ n'udo na-enwere nsogbu ọbụla ụkwụ na-akpụ ya olu ebe anwa biznes ọ na ọ na-eme ga na-aga n'ihu ọ na-alụ ọrụ oyibo ọ ga na-aga n'ihu wee na-asị Chineke ka ọ gọzie unu n'ofu n'ofu n'afọ Jizọs Kraịst bụ onye nwe Obianọ family n'ugwu Ezana. Chief, right for Ogudogo, the man from Eziaja name is Tom. Chief Ochudo, I don't fear Lord. Mona Kwako, Ochudo no, who is doing about Where Ezan and Nayalugo? Ezan Udemezwe? Ezan and Gonadi? Ezan Ishimiri? Ezan and the ones on others in Ozuwa. I can never when you're Evergreen lady. Evergreen, the star lady.
The Stalin, couple Stalin there. Darmo, Gisilica. Butcher. Matalo Majuru. Munda Noja. Ana make an exit the package. All in our local city, Manachu Gale. I don't want your madam. I'm going to go to Narisi. I don't know as an only. What do you get? Let's go money to them. I got big money to throw money, big money. Here comes the arrival of members of HCDU Financial Branch, led by the General Chairman, Mazi Collins Okafor.
Ezana isi mmiri. Ezana ndị nwe ọzọ na-adazi nnukwu. Etidi yukweme. Wezulu. Ezana. Gonna be. Etidi Onitsha branch. Branch iji eme ọnụ anyị nwakwunyere gị tata. Anyị bịa n'ikem ka anyị bịa nọnyere gị maka ihe ọma Chukwu mee n'ụbọchị taa. Ọ dịghị izi. Anyị wee gị n'ikem mmadụ karịrị akarị. Mmụọ ka na-abịakwa anyị wee na-enye Chukwu ekele na ọ kpọrọ ka ndụ fọọ gị n'ezinụlọ ya n'ụbọchị taa. Anyị wee na-asị Chineke na-abụ oke aka oyibo kwenye n'ime ya ngozi niile so ochie anyị kwasara ha n'elu ama akọnata n'ezinụlọ ya n'aha Jizọs. Anyị na-ayọ Chukwu ka o were amamihe tụkwasị n'elu ka ị nwere enwe chekwaba gị na ezinụlọ gị ọpụpụ na mbata unu ọ bụrụ ha goziri agozi. Anyị na-asị na ochie ị ga-anọkọ ya nka ịnọkọ ya nka anyị arụkwa ọzọ. Anyị sị na ihe ejikapụ ya nka ị gaghị ezekwa ya nka anyị na-asị ife ọnwa niile so ochie a ga-erute ya aka n'aha Jizọs. Ife ọbụla na-abụ ife ọnwa ibu n'obi maka ochie a ya na-adazi n'ukwu na Chineke ga-emezu karịa ka isi tụba anya n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Anyị wee na-asị na-ekwu okwu anyị ji n'aka anyị ma na okpu karịrị mana emekarị ahụrụba nke a ọma ọsọ bụ n'ihe abịa mitin adazi Etidi Onitsha branch ịkara ahụkpuru nke a alụbakwa ya ama ngwa nke a mmanya ọkụ si elu mmanya ọkụ si na nke ikpeazụ anyị nwabụ Etidi Onitsha branch anyị mechara anya n'ife ọma ị na-emere anyị na branch ka o si abụ akpọ gị mee gịnị za asị na tata na anyị enye ya afa Etidi Onitsha branch ga-enye ya afa n'elu nke enyegoro ya ihe anyị wee nechaa anya wee sị na Etidi Onitsha branch bido taa gaba n'ihe anyị ejizi wee mmalụ gị bụ Ezana akpụkpọ dike. Onye Ezana akpụkpọ dike nkwanye ọzọ nkwasanye ọzọ otu anyị si kwue ka ọ ga-esi mee n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Owele Onitsha branch ana m ekele unu mma asị na ọgọ nwoke ị na-eme ọfụma andị o nwere ihe meburu ọ dịka anyị na-ana azụ na mitin anyị ga-akọntinu kwebea mitin o nwere ihe onye agwa o nwere ihe okwu ya ahụ ọ daha n'aja etu o sikwu ya na aya na-abịa ịfụ ka o mediration ya nwasị mme onye amị anyị niile eme gịnị mesịa so wee sị na ọ ga-adịrị unu mma Onitsha branch ga na-aga n'iru okwu ama akpụ unu ga na-aga ka okenwe na okenwe ada nwachiga azụ ọrịrị ruru ka ọ na-aga wee na-asị na ọ ga-adịrị mma na-eyi dịrị ụmụ na mgbede ezinụlọ Chukwu ya gọziri n'ofu ihe ọma n'ofu ya ka nna ya n'afa Jizọs Kraịst bụ onye nwe. Ịma na Etidi Onitsha branch were one of the strongest ATBU branch. Ezana isi mmiri unu ga-abịa ka esi foto ọ ka ha rụtago ụlọ ahụ na-arụ n'Onitsha. Chineke gọziri etu o si gọzi unu ka ọ ga-esi na-agọzi na-aga n'ara ha Jizọs. Ajọ mmadụ ama nkwuru unu ị
ga-echi gị ya nka, ị ga-eze gị ya nka, ichicha nwa ga-echie n'aha Jizọs. N'oge na-eteghị aka a ga-akpọkwa anyị maka na Lady ga-echi. Ọ ga-echi. Anyị wee na-asị ị na-ruo ife anyị tiri n'efere iwere ya gbada ose okwe ọdụ. Egotele ya akpụrụkpụ azụ asa kochuo ya nnukwu nkịta wee si anụ ụmụ nwaanyị Ọnịcha branch ga-abụrụ nke mbụ nwezigbo onye nwere n'ụdị alụmụ. ATV umenwe nke Ọnịcha branch ana m eche n'ihu daalụnụ unu abịabụghị izu bịa nke ga-abịa prezidenti ebe unu si wee weta ihe ọmụmụ na ebe m tupu ya n'ihu ọmụmụ ka mmadụ n'aha iji tinye okwu na iji gbachara ya ọnụ mfe a na-asị ka Chineke na-agọzie elu mmaji kwuru mmaji n'afọ a Jizọs. N'abalị ụkwụ dị etu a naghị aka ka ji wee bịa ebe a ma n'afọ a Jizọs. God bless all of you. Ụmụ nwoke ọbara maka ife a led by the chairman of Obiamo Local the Secretary General, and others executives. You are all welcome. None. They decided to come down here to join the members of the family. Oh my, I'm going to leadership. I am a man. You know, when you're a little bit, thank you very much. Repeat after me. Thank you. Ezana Nayelugo. Ezana Udemezue. Ezana Ngonade. Ezana Isimbiri. Ezana Kokwedike. Ezana Ndiwozo. Thank you very much. Well. Tata, vote well. Bien. One. Umunus one. Ezana Ndiwozo. We didn't make brother you put that as a no. Remember, this is right there. Malaika I just woke up for the fire with the land. Even so now I've got to go up for the fire with this presentation of the general chairman. Okay. I want to go up first. As I know what's on. I cannot do none. Imagine what you General. You're welcome. Yes. Yes, you are welcome. No. The other one. Jen. China present.
My own brother. The corner. I don't know. From Aba. I don't know. My family. My mom. I didn't have a close friend. So where's not true? Everyone's doing what they are doing. You look at that. Amen. You're welcome. None. None. Okay, honorable. Ezana. Before I work, I'm not going to say that one. So, where is he? You know, what is that? What's the kind of Jalai? I give you a so when I said, what are you? Here's the Bianca. That's not easy. No. When I had it so close, I'm not going to enjoy some of my in fact, US boy. And you are my kid. We don't want to let you are my area. On a let's get over the Simonia. Yeah, I'm with that. Facebook mother. We are continuing that blessing. Okay, I think it is. Worldwide, chairman of Vitus Webo, Yes, Dr. Lady Mrs. Michelle Onubolu. Dr. Michelle Onubolu. Ezelabo. Nene Bondo. Lady Football Manager. Adazin APGA. Mrs. Baraka. No. Yes. No. Celebrate the members of the 8th grade online. No more no Israel general. I don't know. Yes, no. Star lady. Never agree. Yes. I
anyị nọ n'ihu nna anyị ọkụnụ mara maka oge ahụ anyị mụchara egwu anyị na-achọ ebe anyị ga-eje gbapụ egwu so oge anyị bịara bịakwute ya na nwunye ya o wee sị anyị ọ na-akọ gịnị anyị bịara anyị ụbọchị ahụ onye ọbụla yiri chacha ṅụọ chacha so ọ nabatara anyị wute obi ọcha sinsi ahụ ndị o nwere nwa amụrụ anyị ka anyị bịatara oyi ọsọ egwu ahụ so nwa ahụ bụ nwa anyị mana ọ na-alọ mgbe ọ nọ na skuul ọ dị ka anyị echezọrọ ya betụ na anyị echezọrọ ya so ọ nwa anyị ahụ nọ ebe a so anyị gwara ya wee sịa na ọ ya agakọkwa egwu anyị taa ọ ya na-abịa anyị na-agba egwu taa anyị kwuo egwu ọ gwara ya n'afọ ọ ya agbakwasị ya n'ike taa so anyị ga-anyị iru nna anyị biko anyị na-achụ nna anyị wee na-asị ya Chineke nna bulitere elu nna afọ na anyị dị n'obi ọgaranya so nna anyị bụ si gịnị ọgaranya so onye nna ya bụ ọgaranya ọ na-anyị werezi ahụ ya so biko eze anyị isi mmiri ọ ụmụ nọ n'iru anyị ji obi anyị obi dị anyị ụtọ wee sị na anyị ga-abịa na anyị ga-agbalụ egwu niile n'ụbọchị taa anyị nwere ezigbote ọṅụ maka na ị nabatara anyị gị na nwunye nabatara anyị ọfụma anyị na-ekpekwazị gị ekpere echichi a mgbe echi gị mbilite n'elu ebulite gị ị ga-echekwa ya nka zega ya nka Chineke nna ya enyeghị ife niile strength ma everything ilidi ka ị wee lụọ ọrụ anụ akpọlitere ụnyaahụ anyị ga na-etinyekwa gị n'ekpere na-akọba gị n'ekpere ka Chineke nna wee nyere gị aka gị n'ezinụlọ biko ọṅụ jụrụ anyị obi otu dị iji esi eze a na isi mmiri obi m saa aṅụrị ka m fụrụ nnukwu egwu abata ikwuchago okwu unu bịara ebe a on the 26th ụbọchị ndị ekwuru ọmụọ ya 27th Monday anyị pụsịrị afọ echi ya ọ ya nwa m nke amụ na-adazi n'uche ọzọ n'uche ọ bụ amụrụ n'ụlọ ka ọ ndị ofu ebiri wee na-asị na ọ ga-adịrị unu ọkwa anyị ga na-aga n'ihu etu unu bịara ịkwado onye otu unu na-eme ife tupu ya agọzi unu ukwu unu ga-eji na ya etu unu ga-eji aka nwa unu Chukwu ga-agọzi famili unu bụ n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị